Like I was saying, the book of Ecclesiastes says there is time for everything. Time to die, time to live, time to eat, and time to make merry. This is the time for you to surrender your life to Jesus Christ. Akwụkwọ Ecclesiastes ya kwụsịo na enwere oge for ihe niile, enwere oge eji amụ nwa, nwekwe n'oge eji alụ di, nwe oge eji ekupụta ihe ubi. Akwụkwọ nsọ wee gaa n'ihu sị m gwa gị na ihe a oge ị ga-eji wee were ndụ gị dị ka nwa agbọghọbịa nyefee ya Chineke n'aka. Ọ sị, whose report are you going to believe? Is it the report of a man or that of God? Jesus has come to deliver everybody in this community. I want you to give your life to Jesus Christ. Odumodu has no power in any human being because he did not create anybody. So give your life to Christ and make him your friend. You will see things will fall in pleasant places for you in Jesus' name. I want you to lift up your hand. So let me pray for you. Makana Christ will zoku awe awundo. Give rendo gina fetchi naka naka. Umweli hodu wodu kene. Eno la him. Ibalela. Ano na munye nini iko. Ne? Acho munsobo odumodu. Munsobo acho munsobo odumodu biko ala wala mu. Biko ibalela na onye preacher. Bye bye. Chineke na ha akpọgo oku gị na-akọ akụkọ odumodu matara ekwensu ma ọsọ ha ya. Jesus must be honored, must be honored, must be honored. My Savior must be honored in my life every day. Hallelujah. Jesus must be honored, must be honored, must be honored. My Savior must be honored in my life every day. Chiradiam boketerege, chiradiam benaneperege, nehenan chiradiadege nalamo ebenala. Chiradiam bokete, chiradiam benanepe. Nabata Chineke uba oge kafara. Onye mehe hapụga mehe gị bịa nabata Christ n'ime ndụ gị. Jesus is the way, he is the truth. He said, whosoever that cometh unto him, he will eat with him. Accept Christ and forsake your evil ways, and you will see things falling in pleasant places for you. Oh, I want to know him na Christ we have onye na-enye ndụ. Ya nwa bụ onye pụrụ ime mmadụ ya dị ndụ. Kwunu nụrụ ihe m kwuru. Unu ga-ekwenye na Chineke. Accept that Jesus died in the cross of Calvary because of you and me. And for that reason, Odumodu has no power over your life in Jesus' name. Amen. Unu ga-achịrịrị Chineke aka elu ugbu a. Say, God, I surrender my life to you. Chineke ewerela m ndụ m nye oge n'aka. Lekwe ndị nne m anọ nga. Chineke ewere ndụ ha kwara ngwa ọrụ. Ọ dị agbụ ọbụla onye iro kere ha. Whatsoever the enemy has done in their life, we cancel it in Jesus' name. Amen. We cancel it in Jesus' name. Jehovah will run on tonight. Yeah, we run on tonight. Amen. Yeah, we run on tonight. Amen. Ezinụlọ unu ga-enwe ihe. Amen. Udo ga-abata n'ezinụlọ. Amen. N'aha Jesus. Amen. Thank you, Jesus. Thank you, Lord. Begin to wave your hands. Thank you, Lord. Osisi gbalị ndụ ka nwoke ji ejelu m ije n'umoyi. Ododo ebuola dirubulu akpata. Osisi gbalị ndụ ka nwoke ji ejelu m ije n'umoyi. Ododo ebuola dirubulu akpata. I know. Amalu na mmiri na-ezo. Ka gwụla ba. Owefu mmiri a. Otu akọ ya zoide tutu na chi ejiri na ọmụwa bụ odogwu ike akpara ogwu n'anya. Ọkwa mụnwa bụ OGWUMAGANA afụtara ụwa mgbe na-akara aka onye ka m ji amanụ jijiji ma nne eje.
So ọnwa bụ efe iche ịgwa m kedu efe ọ bụ gwa m okwu ka nụ na ntị na-anụkwa n'ife ara aka okpu ata nne m ọgwụ ya Ifunanya ọmalịzi ngwongwo ogwumagana onwe nchọ ka ịkpa o nwere onye na-achọ ya okwu ka ọ were anazelu mmiri ka ntụwanye ya ime amụ ọ bụ afọ ime 16 years biko kedu iwe ọ bụ mba onwe na-achọ m okwu ihe nchọ ka ịkpa dị ezigbote mkpa mana ka abịa na ntị na-eso okwu ọ dịkwa mma ebe a maka ivi na afịfịa akwụkwa ntị gbọ Ifunanya m akpanwu ebe a ngwanụ ntị m ụdị ịma na afụrụ m gị n'anya nke ike ịfụ m n'anya nke ike ọ na-abụ ọnụ kata sef nsị ọnwụkwala efe ihe emenwu ma ọ bụ na m anọrọ isi aka dị na ụfịọrọ ama saụndụ nụ okwu ya kọrọ m mana ịma nke iji bụrụ mmadụ Ogwumagana afa m agaghị m anụ onye dibịa ọ sị obi m anụmanụ na-ekwu ọ bụ na ịchọ ka m n'oge ịma na ị ga-arapụ ihe niile gbasatara ọdụmodu ọ sị onye gwa ya bụ ebe wuye nọ n'ala ọdụmodu na-ekwu ogwe ekwu ọnụ nkịta ọkwa ịka aja mbe ọrụ okwu ka eji akụ agba afọ agba mara dịka onye mụrụ ya gbọ nrapụ ọdụmodu ọ kọrapụkwa m kere ibe ya azụ ụmụ ọ bụkwa na ure ndụ gị n'efe Chineke m ga-anụ gị n'abeghị n'ọfụ Brother, agwara m Ogwumagana na agaghị m anụ onye dibịa. Ọ bụrụ na ọ chọ ka nnọọ ya, ime anọgo were ndụ ya nye Jesu Kristi biko na enwere nzọpụta. Gịnị ka o kwukwa? O nwekwa n'ihe ọzọ sara m. Ọ sị m ka ọ gaa chebanye echiche. Amarachi. Brother. Ndị sum Ogwumagana ya na Ogwumagana akpala na ọ na-abịa ịgba nkwụ ga-esi eke gị jikere me. Chirikwa o. Mana Ogwumagana agwara m na ọ ga-abịa ịnụ na o kwetego ihe ngwere ya. Kezi ka dede ga-esi wee na-emezi ụdị ha. Ma na Chineke nwere ka o si eme ihe. Butuore Kraịst o ji aka ya mee ihe otu o siri chọọ. Brother. Okay. Every knee shall bow, every tongue must confess
that Jesus Christ is our Lord. Every knee shall bow, every tongue must confess that Jesus Christ is our Lord. Hallelujah, Jesus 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 is our Lord. Oh, Jesus Christ is our Lord. Oh, we're gonna put it good. Oh, we're gonna put it good. Onwegone buliguzo nirabara matoro. Oh, Heavenly Father, I come before you this morning. Father, you say whatever you do not know will never happen. It is only what you say that will happen. Naanị ihe Chineke kwuru bụ ihe ga-eme. Oh. Nna m ọgwụ ịhụ n'otu ekwensu siri na-agba mgba. The devil is fighting day and night to stop the good work of God in my family. But you made me to understand in the Bible that when the light comes, darkness comprehended it not. Ya bụ na ọ bụrụ na ihe bata ọchịchịrị enweghị ike ịnọchi ya. N'ụbọchị taa, nwanne m nwaanyị esiela ọnwụ sọ oriri ogwumagana ka ọ ga-alụ. Nna m ọnọghọzikwa m n'aka ọnọghọzikwa m n'aka otu ọbụla o siri sọ gị ime. Whatever that pleases you, Father in heaven, go ahead and do it. I am only your servant. I surrender my life to you. Whatever they want, let her go. It is her life. It is your battle. It is your battle. It is your battle. Father, Lord, I consecrate this family into your hands. I pray, oh Heavenly Father, let your will be done. Let your will be done. Kuche give me, kuche give me, kuche give me, kuche give me. Kuche gime Chineke kuche gime n'ime ezinụlọ nna m. Otu ọ sọrọ masị Chineke, otu o siri masị Jehova m. Ịma mma ya, ịma mma ya, ịma mma ya na ọ dị ebube. Ịma mma ya, ịma mma ya, ịma mma ya na ọ dị ebube. Otu o siri masị Jehova m. Na mlepa ọtụtụ mmadụ amalitewo imegide m. Ha na-asị na onweghị mgbapụta m nwere na gị, ma n'ime gị ka m tụkwasịrị obi m niile. Chimekwekwala ka nyụwa ajọ m ole bi nọ. Nna m lekwa m, ọtụtụ mmadụ amalitewo imegide m. Ha na-asị m onweghị nzọpụta m nwetere na gị, ma n'ime gị nna m ka m tụkwasara obi m niile. Chimekwekwala ka ndị ụwa jụọ m ole bi nọ. Chineke bụ n'ime gị ka mba bara wee kụọba. Onye nwe m, sọsọ gị bụ olileanya. N'ime gị nna m ka m tụkwasịrị obi m niile. Chimekwekwala ka ndị ụwa jụọ m ole bi nọ. Nna m lekwa m, ọtụtụ mmadụ amalitewo imegide m. Ha na-asị m onweghị nzọpụta m nwetere na gị, ma n'ime gị nna m ka m tụkwasara obi m niile. Chimekwekwala ka ndị ụwa jụọ m ole bi nọ.
Just go to the book of Job chapter 23 verse 8. He says, "But I search in vain. I seek him there and cannot find him. I seek him in his workshop in the north, wherever I am, but cannot find him, nor can I find him in the south." No! He hides himself. Yes, but he said, but he knows every detail of what is happening to me now. And when it's examined, he will prove me innocent, as pure as solid gold. This is the word of God. Thanks be to God. So there is no need for us to be afraid. Unless if God is there, there is no how darkness can overshadow light. I've never seen it before. No? Father, we are in your presence. And you close your eyes. And we begin to communicate to heaven. Oh Jesus. Oh Jesus, your word is a strong tower where the righteous run and they are safe. Immediately I heard your word, Father, my soul is lifted. Oh, Namlekwa, n'ọtụtụ mmadụ amalitewo imegide anyị, ụfọdụ na-asị n'onweghị mgbapụta nwere na gị, ma n'ime gị ka m tụkwasịrị obi m niile. Chikwekwekwala ka ndị ụwa jụọ m ole bi nọ. Nna lekwa m n'ọtụtụ mmadụ amalitewo imegide m, ụfọdụ na-asị o nweghị mgbapụta anyị nwere na gị, ma n'ime gị Chukwu ka m tụkwasịrị obi m niile. Chukwu ekwekwala ka ndị ụwa jụọ m ole bi nọ. Adali na King of Jesus, we begin to pray. And we let the word of God come. Let the word of God come. We destroy every I am tired. I cancel it out. Every negativity, I cancel it out. Every Jehovah Melchizedek, arise. Jehovah Melchizedek, arise. Jehovah Melchizedek, arise. Arise and let your name be highly glorified in the name of Jesus. As we are here in the wilderness, calling your name, Father, do not pass us by. In the name of Jesus, in the name of Jesus, in the name of Jesus. Psalm 24 say, Psalm 24, he said, the earth is the Lord and the fullness thereof. Jesus, arise and let your enemies be scattered.
isi ala m na nsọ gị nwe ya ikpere ala m naanụ gị nwe ya Chukwu isi ala m sọsọ gị nwe ya ikpere ala m sọsọ gị nwe ya Chukwu isi ala m naanụ gị nwe ya ikpere ala m naanụ gị nwe ya aga m enye gị gịnị Chineke ka o wee zoro gị Chukwu ihe m na-eme bara ụba dike na-adị mkpa n'ume ọgaranya nwụrụ n'obe ọgaranya nwụrụ n'obe Chukwu isi ala m sọsọ gị nwe ya ikpere ala m naanụ gị nwe ya isi ala m sọsọ gị nwe ya ikpere ala m naanụ gị nwe ya. I said every name shall bow, every tongue must confess that Jesus Christ is our Lord. Hallelujah, Jesus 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 is our Lord. Jesus Christ is our Lord. Chukwu kwe n'ozugbo. Eze kwe n'ozugbo. Chukwu gị kwuru ala n'ozugbo. Ebili mmiri ahụ edere jụụ. Jizọs kwe n'ozugbo. Chukwu kwe n'ozugbo. Onye nwe m gị kwuru ala n'ozugbo. Ebili mmiri ahụ edere jụụ. Asị m ka ebili mmiri edere jụụ. Ka ebili mmiri All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.